somebody like Oyedepo nwere 4 factory ebe a na-arụ ife dị iche iche, employ ya more than 100,000 people. Many of them was a factory, even for the university. A one day university for the you go all today. Amen. Prophet Motofufu iko again. In one model fish pond behind you go all today. Ebuka Obi unono tonga apwana sell wa yisi mwala. Mo pota so na Zion ni afi mo model ne na alu ebe a na akwo ụgwọ ọnwa. Si go from there na azu family fa si ebe a go moto si ebe a na eri nni today. Aina ana editi fu ai na ata afufu. Zion nwekwa hospital nke hospital ịlụ dị ka unu ọkụkọ mana Zion lụ Seraphic Hospital, go and check. Ebube Monso go to uke ask about Ebube Monso ka ịfụ factory ọlụ ebe a na-produce pure water onye Igbo ọlụrụ ya ndị mmadụ na-alụ ọlụ efu ọkpọ nke asụ kwuo kenekwa m na Igbo ndị ọma na-ege m ntị unu anụgo ya so na unu mana ndị anụmanụ nke bụ eziokwu mana ha pụta ha na-edisguise. Thank God n'okwu asị Okongwu dibịa na ọnụ wee pụta. I so much thank God n'Okongwu dibịa kwuru ya the highest dibia influence enwe na Igbo anyị ka o si n'ọnụ pụta atụghị aka nna akwụ ya ọnụ. Enwere onye egwuregwu eriga egwuregwu si na small time you go take small Tamara go call him papa name eriga gụli ya n'egwu Chika Ọkpara wee gụkwa n'egwu wee sị na ihe ọ na-etide mkpụsị ndị mmadụ ji ka aka ọnụ ka ewepụ ihe ọjọọ because na onye na-metụrụ taata o nwere ike metụta ya echi. Kịta dị mmiri ezowego na be Okongwu dibịa. Mmili ahụ akụ Zion chọrọ igbochi ozowego na be Okongwu dibịa. This was people we are telling them say na this man did not mean well for the well-being of ndị Igbo. Unu si mba omenala na na-eme ọ bụ onye omenala na ome nka na ome nka. Now look at it now na ha akpọtụ izobe Okongwu dibịa peta zinke niile na ihe mmiri. Kita is all about Okongwu dibịa na ya confess go the truth. So they actually know that church Christianity may create job opportunities for people. They create. These are the same people saying on one hand do come ago. Now for the hospital, for the factory. Jeremiah want to fish pond. So all much and Jeremiah want a fish pond. So these people they know. Now I begin to realize what Nicodemus is saying. Us in Jesus, we know that you are truly a servant sent by God. They know. But during the day, they will not acknowledge it. So, that was why Nicodemus came by night to acknowledge that Jesus is the Messiah sent by God. But during the day, they will never acknowledge it. So now, so, Evangelist Ebuka Obi alone, man, every time they keep accusing this man, Kedi Hebu his offense. I so much thank God ni hano make it out. Ko wanine when Nkwemegini Sulai were follow. So no man Bishop Oyedepo ne employ a lot of people. Manuno put una sponsor bloggers na attack church. Una sponsor had they keep attacking people. Manaya now, college and adolo, the Bible couldn't win in the couldn't the full video because in a year we're a fight to finish between Okongwu dibịa, influence and domenana, and onion do domenana booze of Ezioku. Among two kingdom were one kingdom were two different leaders. Or Hana, what do you make it? Roman Reigns versus bloodline family war. Kihaina and Nekita. I'm going to end the full video. Ọ na-try na no company ọfụ Mathias The Criminaڵ ndị Igbo nenenu efu company ebe a na-produce the phone efufa na ebe Mathias na-produce phone ọ na-produce ma laptop na anya ụnụ ya afịa na ya ebe o ji microphone na-ekwu ụdị phone fa na-produce a na-akụrụ ya aka ọgwụfụ ya onye na-eweta ọnụ si na ndị ụka mee ya alụ mee anyị nka na ebe ọ na-eproduce nke ya
On of the congregation. They produce his own food. But I'm going to go see you. One of you go see produce phone here. One of you go see a walk here. Man, those pastors on our wafa. Somebody like Oyedepo, where 4 factory, Ebana Rife teacher, employ more than 100,000 people. Many of them was a factory, even for the university. And one day university for the you go all today. Amen. Prophet Motofufu Ikogene. In one model net fish pond behind the wall today. Ebuka Obi unono tonga apwana sell why you see mwala no portal so na Zion ne afi one model ne na alu eba na akwụkwọ ọnwa si go from there na azu family fa si eba go moto si eba na eri nni today. Aina ana editi fu ai na ata afufu Zion nwekwa hospital nke hospital ịlụ dịka unu ọkụkọ mana Zion lụ Seraphic hospital go and check. Ebube Monso go to uke ask about Ebube Monso ka ịfụ factory ọlụ ebe a na-produce pure water onye Igbo ọlụrụ ya ndị mmadụ na-alụ ọlụ efu ọkpọ nke asụkwuo ịmụ mmadụ one nzọgwọ ndụ with my platform today. That na kugheri all sort of nonsense. Me pone na o maka na mgbo ahụ nkete. Esi no kongu dibia bu onye ori, mu na na abokedo onye ka ezu ori. Ikpoto onye oya edebe. Esi ndị mmadụ bịa nyelu bụ onye oya aka. Idebe onye oya. Iweruru ezi ego. Iri ezigbo ego rezi si eweru your percentage. Ka ike use eto. Nye half welu ndị ọzọ. Even na akwa ọkụkọ ka dịkwa mma. Akwa ọkụkọ ka mma. Akwa ọkụkọ nwere 2 hotel, one other things. Even na alụrụ ya ọrụ 50 people ọ na-akwụ ụgwọ ọnwa. Mmadụ one ka ị na-akwụ ụgwọ ọnwa Mathias The Criminaĺ. Non-secable thing.